megidela m unu ka m sie n'ihe ahụkwa m na ọgịrị isi ị marala ịgba ọzọ ịgba ụzọ obodo a na ike gwụrụ maka kemgbe m nọ na-akwọ ụgbọ na ebe niile mere mkpọchi. A sị m na ihe ọwụ sị ka m siere unu ọwụ na-aga na-abịazi ka eshie ya eshie agbachakwala m ihe niile. Ka anyị gawazie agawa ndị be anyị unu na anụ ka anyị gawazie ka anyị gasiwe ya bụ ihe soro na anyị gụnụ gawa. Miau, pada calala apa je? Apa cara miau? Hey, yang ke sini aku? Alright, so si apa? Si jago le si jago. Saya bawa dia buka. Oh ya. Hey, ni bayang ya betul lah. One night once, juga ini. Besi ni aku. Kalau cahaya ni nege ju besi ya. Kizin di bayang, ini pada ni yang jadi bagi ni besi ni. Ọ dị mma ọha na eze ndị Igbo ihe a m chọrọ isiri unu ihe a na-akpọ ya wụ stew n'asụsụ bekee ọ stew nke na ihe o ji dị iche bụ na ọwụ stew nke eji ahịhịa ihe ndị bekee na-akpọ crayfish n'ihi na ụfọdụ amaghị na a na-eji crayfish bụ ahịhịa esi stew ya ka m sị ka m kụziere ụmụ nwaanyị ibe m ka ha soro m ịnọrọ na be gị chọọ situ ya ka ihe otu ọ na-adị ngwa lee na ya ka m kọwara unu ihe ndị m ji esi ya. Ile anya ị ga-ahụ ya na-ebiegbu ya ebie ayabas nke ndị bekee na-akpọ onions ayabas nke a na-akpọ onions. Nne m isopụrụ esope. Abịa na nke a m ji n'aka ihe ndị bekee na-akpọ nke a bụ pepe ose n'ala Igbo ose n'ihi isichaa ya etinye ose ọ ga-ekwe gị oriri ọ ya ga-eme gbachapụ gị ọnụ. Abịa ihe a bụ mmanụ ororo ndị Igbo na-akpọ ya ororo mmanụ. Abịa n'asụsụ bekee groundnut oil anyị ga-eji eghebu ya. Nke a ọtọ ọrịrị a ga-eji mee ka ọ dị mma ekwetekwanụ oriri. Nke a n'onwe ya bụ tomato bụ ihe ndị bekee na-akpọ ya n'asụsụ ke ha dị iche n'asụsụ ụka anyị kwanụ ọ tomato ọwụ toma ọta anyị na-esi akpa n'asụsụ ka Igbo anyị ka awụkwanụ nnu maka Chineke kere igwe n'ụwa sị nnu tụfuo ụtọ ya o nwezikwa isi ka awụ nnu ga-eme ihe niile megịnị achịkọ ọnụ. Kewuzi isi afụrụ kwawa okpu bụzi gịnị ahịhịa n'onwe ya akwọọla ya akwọ ya bụ ahịhịa akwọchala ya n'ezie ka ọ dị. So ahịhịa ya isi eji kwawa okpu na nne ya mmezi n'abalị a. Ụlọ fọrọ ihe niile nke o gosiri gị onye na-ele ya ama m na iji akwụkwọ were ihe edemede gị ka ị were na-edekọ ihe niile o kwuru mgbe a ga-esi aka ile anya gị ọfụma mepee anya gị wee mụta mgbe o tiri nke na mgbe o tiri nke. Ọ bụrụ na ị chọrọ ịkpọ anyị n'akara igwe nke eji enweta anyị nke dị n'ihe onyonyo a ka anyị na gị wee kparịa. Ịchọọ isi dịka m si ekwu ịkpọ anyị na gị esie. Ịchọkwara ị na-eri na ị mara esi onye ajọ isi nri ịbịa a ga na-enye gị gị na-eri ngwa ka ifu ka o si etinye ihe ndị a n'ọkụ. Aga m apụ ụzọ kwụọ aka m ka aka m dị ọcha ka m gakwa n'inyegbu ọha echi. Onye ọbụla chọrọ isi nri ya kwụọ aka ọfụma tupu ime gịnị isibe nri. Mụnwa na-esi m kwọkwa nke mụnwa ị ga-akwọ n'aka gị nụ maka o nwere ike onwe ihe m ga-achọ ka inye m. Kwọ aka gị ka m kwọ aka m kewu groundnut oil
groundnut oil m ka m ga-eti. A ga-ahapụ ya ihe dị ka nkeji ofu ma ọ bụ abụọ ka o nwee ike dị ọkụ. Ihe ọzọ m ga-eti ya ugbu a wụ onions. Ma tupu m na-etinye onions ma aga m asa ngaji mmiri. Etile m onions ugbu a. Aga m akpagharị ya ọfụma ka o nwee ike eghekpọ maka o ghekpọ gbaa nke ị ga-ahụ ịdị mma ma o eghekpọ. Ụfọdụ a na-ekwe ka o ghekpọ o si n'otu onye esi ike. Anyị ga-echetu obere ka o ghetu o nwee ike nye m ihe m chọrọ. Ndị be anyị ka anyị chetu ka o ghetu. Otu ọ dị ugbu a, ihe ị ga-eme ma chọwa tomato m mwe ya mwezie ya kparịa ya ma ugbu a aga m ekuchie ka ọnọdụ ihe dị ka nkeji abụọ ma ọ atọ tupu na-etinyekwa ya ihe ọzọ. Mmanụ na-anụgo ya ka o kpuchie ya ka ọ nọtụ nkeji abụọ ma ịtọ tupu emepekwa ya tinye ihe ndị ọzọ. Na-amụta ihe gị nwa na-ele ama m na-amụta n'afọ ihe ọ na-etinye ọwụ tinyekwa ha ayo bụrụ ya bụ ihe ọ kwọrọ akwọ wunye mba o tiri ayo hapụ ya ọkpọọ tupu o wunye ihe na-amụ ma na-ete. Ụbọchị ị chọrọ gị ịkpọ anyị ịkụzikwara anyị nke gị. Nwa ada na-akụzinụ nke ọ matara gị nwa ga-akụzikwara anyị na nke gị nwa matara ka anyị chetụrụ. Ọ dịtụla mma ugbu a itinyekwa ya ihe ọzọ. Otu ugbu a ihe ọzọ m ga-achọwa gịnị? Ose m. Ụfọdụ na-arụ ose, ụfọdụ na-ewerekwa na ntakịrị maka ọ dị taa m ga-ewebiri n'ihi ndị mkpọrọ gị abịa iri ya ka o so ghara ifiru ha. Enugo ejikwala ose wee sigbuo di gị ma sigbuo ụmụnne di gị ma sie ibụrụpụta ndị mmadụ onye na-eri ọ na-arịsị nri sie ya ka ọ dị mma wee richaa ọbara ya. Dịka m tiri ose dị n'isi ya bụ ahịhịa nke kwuru okwu ahịhịa nkere fish. Ugbu a ka m ga-eti ya ihe m ga-eji eti ya ugbu a ka o nwee ike nye m ikpo nke ị chọrọ ikpo m chọrọ ka ọ dị mma nwee ike kpọọ akpọọ maka ọkpọ akpọ mgbe ahụ ka ọ ga-awụ ị na-eri ya na-akọ nnukwu ụtọ. Ị na-anụ na-amụta iwere ahịhịa wee sie ofe. Ọ nwere ịchọwa anụ chọba nke a chekọsịwa tọki chikin dịka ndị oyibo si eme. Iwere ahịhịa sie ya bụ ofe ericha ya taba ama m na gị spo. Otu a m tichara ya ugbu a ihe m ga-eme na-awụ ma emechie ya ka ọ kpọtukwuo onye kwe m nkeji abụọ ọzọ ma achọwakwa ihe ọzọ ga-aba n'ihi a na-agwekọta ha niile ofu ugbo. Buru ha eche m na ọ ga-ebukọta ihe na agwa mba esi ya ngwa pụọ mana ọ sị na na-eme otu a mana na-etinye ya otu ọ bụ otu a ka ị ga-esi mụta ịhụrụ ka o si wee na-aga n'usoro gị nwa na-amụ ya mụta ya ọfụma ya bụ ha mgbe e eji esichaa nri wee buruzie ayo wee ghebe ọ bụrụ otu esi eme. Ị na-ele ị na-ele ọfụma ị na-amụta ka o wee bara gị uru. Ọ bụ isite ọfụma ijide di gị ọ nọrọ n'ụlọ were na-eriri gị nri ghara na-agbagharị n'iro acha ebe ọ na-eje eri nri mama Nkechi, nri mama Nkiru, nri mama Ifeọma na ụlọkwa eziokwu site ya gaa nọrọ n'ụlọ na-eriri gị ya bụ nri. Ndị be anyị ka anyị lelee anyị ma ọ kpọgo nnọọ ihu ya dị na ọ kpọọla ọfụma na nnukwu ikpo ya. Nne gee nke fọrọ ugbu a ihe fọziri ugbu a bụ ngwụcha ya etinye ihe ọkwa na onye ahụ achọkwana iji ọtọ bịrịbịrị
ebe ọ bụ na ojigo ahịhịa nwere ike ịhapụ ya ịhapụ ya otu ahụ na anụgo ọ bụrụ iwu na ị ga-eji ịhapụ ya otu ahụ ahịhịa na-atọ bịrịbịrị karịa ihe a ndị oyibo na-akpọ gịnị magi. Echetara m na ndị nna anyị nọ n'ụlọ ha nara eji ọtọ bịrịbịrị esi nri. Ọ bụrụ na ọsị nne m mgbe mụ na ya nọ ọsị Ifeọma ama m na isighị m ọtọ bịrịbịrị n'ofe iyi na-esi na ọgwụgwa nke m ga-ericha nkiri aka n'afọ dọwa ebe na-eje mpochi nsị ya nne mba ọsị m ga-achịrị ya bụ ahịhịa n'ugwu ya siere ya ọfụma ọ na-enye ezigbo ụtọ ụnụ hụrụ ya nwere ya ọzọ nne m. Nke ikpeazụzi mmeti na ụmụ mana kemgbe m na-esi nri a na-emetụbeghị m ya nkwụ aka ọ nke ọhụrụ na ị ga-eme gị kwụ aka gị aga m akwọ n'aka nwanne m iji aka ewere ka iji ihe na-eji aka na-eji aka aga m eji aka etinye mmiri ma agaghị m eji ngaji ọwụ erimeri Igbo ka anyị nọ ka m tito ma obere n'ihi ọ fọrọ nta ka m lụtọ ya ọfụma otichala m esichakwala ya o ijicha nnu nwere ihe ọzọ a na-etinye onwe ezi esichala onwe ezi buru efere gị buru iji eri nri ute ọkụ gị ihe niile na-abịa ka anyị gaa n'ebe a na-eji eri ya ka ekụnyere gị nke gị iwepụta esicha na osikapa ya ejiri ya osikapa eghela oyela mgbe ahụ m na-eche unu ka unu bịa ka m tiri ya n'ọkụ kwanụ ka anyị garie bute ihe nke gị ka anyị were kụnyere gị ka ị sorokwa anyị na-eri gị onye na-ele anyị na-enyenyo ngwa ka anyị jee bụ ndị ọma na-ele anyị esichago anyị wee bata n'ebe anyị na-abịa ka anyị rie ya erie dịka anyị si eme n'oge eriweri. Ihe a bụ eriweri ebe a na-eri nri dị iche iche nri dịkwa n'iche iche n'ala Igbo ehika nke ị ma esi ịkpọ anyị n'ekwentị nke nọ n'ihu onyonyo nke ị na-ele anyị na-ga-akpa ịbịa kụziere anyị ka esi esi. Ọ bụrụ na ị mara esi n'iwe onye ajọ ite ịbịa soro anyị rie ma ọ bụrụ na iricha mara ga-esi ịgwa anyị ihe ị ga-esi dịka nwanne anyị nwaanyị nke iru siri n'ụbọchị nke taa o sichara wee kpọọ ndị ọyị ya wee sị abịa rie ka anyị mara na ndị ọyị a abụ ndị ajọ ite ka ha ma esi ka anyị emegharịcha ha sị ihe atọgbo m aga m esi ka a mara na ọha richa ha gbafere anyị ga-akpọkọ ụnụ maka arụ ụnụ na ụmụ ọmụmụ ha nke na-ebe a n'ụbọchị taa ngwa ka anyị fụna ya nne nnọọ anyị nwere ike ịgwa ndị be anyị na-elele gị afa gị. Aha m bụ Nkechinyere Okafọ, abụ m onye Imo steeti alụkwanụ m na Ọnụ onye ala Ugbo na-eshi ha ofe ebe ka anyị dịkwa n'ofe ọzọ m ga-eshili ọ ya nọmba 1 ofe ala Owere ofe Owere ọwa aha ya Igba imere na aha m bụ Ijeọma Oke ama onye Imo steeti Amando onye eji mara anyị bụ ofe ọha antụ m chọkwara n'ishuru kwere ka ke ndị oyibo na-akpọ plantain ịma esi ọfụma m ga-esi ya ọfụma Nneọma imela ngwanụ ka onye siri ihe gosi anyị ihe o siri ka anyị rikwana wee mara ka ọ dị. Ndị be anyị ngwanụ ọ na-anụgo ihe ụmụnne anyị kwuru onye si na ọ ga-esiri anyị ofe Owere na onye ga-esiri anyị abụlịka nke ndị oyibo na-akpọ plantain ka anyị nụzie nwanne anyị nwaanyị onye siri anya bụ eriberi afọ ya na ihe ọ kwadoro anyị chọrọ iri. Nne m ọma mgbe anyị nọ n'ebe anyị na-eshi nri n'ụlọ kichin ugbu anyị abịakwala n'ebe a ga-eri enweghị m okwu maka oge akụkọ anaghị adị mma n'ụka mgbede ụta m shichara ihe nọ m n'obi wu sutu ugbu a ka m nye ndị ọbịa m ka ha rie mara ma pasịrị ma pasị ma ọwa pasị ama m sa pasịchala ihe kwuru ka a na-eme mụ akwanụ n'onwe m shiri eshi oke ka a ga-akwali m nọ na aga m ekurukwe nke m nọdụ ọdụ na-eri ya gị nwee ngaji n'ụlọ gị ka ị bịa manyegara m aka kurukwe naanị ofu ngaji ka m chọrọ ka ikuru ekukwela abụọ
ka m kuru kem ndị bekee shi asị dị na nri nke tọgbu onwe so ide ko otu a ka ihe a sịrị tọ nwere ebe a na-ele nnu na-eri eri hey efe enyo na nri eke ọsịsọ ka itinye kwụrụ ma ọzọ ọ na-afụ na nka anyị si eri na-amịcha ọnụ n'oge erimeri a gwara gị n'oge erimeri bụ oge eji eri ndị dị iche iche nke ndị Igbo ma ka esi esi onwe nke ịma dịka m si ekwu bịa soro ka isie soro mechaa aka rachaa ọnụ erimeri ma atọ ụtọ erimeri amaka ihe gbasara erimeri dị mma ị na-eme mmemme ihe ọbụla ị na-eme ọ wee erimeri ka a na-eme ebe a ịkpọọ ndị ma esi ya ewee mere gị ọfụma ebe a ka anyị ga-ejidewe n'izuụka wee ruo n'izuụka na-abịa abịa ndị ga-esikwara anyị ga-esiri anyị ngwanụ kachifonu ọ bụ